Nenu m na-achọ nzi. I too like local food o. Chai, nne ya na-ere ọ tọgbuo n'onwe ya. Bịa soro m kirie o. Nwanyị. Nwaanyị ọma biko achọrọ m ịma afa gị kekwanụ aha gị kekwanụ onye obodo Igbo. Abụkwa m ada Igbo. Afa m bụ Chizuru. Oh, Ndị oyibo na-akpọkwanụ m Manasseh. Abụ m onye Enugu steeti, Aninri. Aninri. Okay. Enugu steeti, ọ na ịbụ onye Enugu na-ekiri vidiyo na ebe nwanne gị nwaanyị o. Okay. Daalụ hinne. Daalụ hinne. Hai, mgbe nne nke imeso ya ọtọgbuo onwe ya o. Mma m na ndị be anyị na ebe a na-ekiri, ọ bụkwa ndị ga na-amịcha sọsọ ọnụ ha bikọs ejiro na-eti pli. Mba, ejighị egwu. Ọhaneze ndị na-ekiri vidiyo m daalụ hinne. Ọkwa nwanne unu nwaanyị Adamazị Chọnzi. N'ụbọchị nke taata, apụtara m nnọọ fụ ebe nwanne m nwaanyị na-akwọ ihe. Sị ka m mara ihe ọ na-akwọ ihe nke a. Sonyere m ka anyị magoro ihe ọ na-eme ihe a. Nwaanyị ọma daalụ hinne. Biko, apụtara m sị ka m mara ihe na-eme ihe a. Aghọtara m ihe ị na-eme. Nke a ị na-akwọ ihe ọkwụkwọ, gịnị ka ị na-akwọ? Gịnị ka ejikwere ihe a eme? Ihe a na-akwọ kịta na bụ ihe ndị Igbo kpọrọ ji mbana. Ndị oyibo na-akpọ ya water yam. So and ọ bụ local food ndị Igbo laikiri. Ihe a kpọrọ ya bụ ikoko. Ịbịa ihe eji eme ya bụ gịnị? Ji mbana. Okay, ji mbana ya bụ ji nke ahụ na-amị amị. Yes. Okay, ọ na-agbakakwa agbaka. Mana nke na-adị agbaka wee bụ ọ bụrụ na ọ dị fresh one like nke mmiri ya ọ na-agbaka, mana ifugo ji amịkọchago mmiri nke a kịta na bụ ji ọkpọ ya. Ọ bụrụ na mgbe izizi ahụ ji mbala pụtara ọfụrụ eyuzu ya na ị ga-afụ na ọ ga na-agba mmiri too much, mana kịta na ọṅụgo mmiri so o nwere ọma na-agbaka ka ndị ọzọ si. Oke, nwaanyị ọma, na nkọwa gị na ihe na-ekwu bụ na ọ na-ibu ụzọ weta ji mbana ahụ ịhapụtụ ya obere oge ọ mịkọọ mmiri tupu iwere ya mewe ya wụ ikoko ka ọ hapụ emesisi wee gbakasị ọkwa ihe na-akọwa. Mba, ịmadatị na onye ọbụla nwekwa oshi like ya iyuzu ya. So ikoko bụ so long na enwere ji mbana ị ga-eyuzu ya wee mee ikoko. Mana ọkụ ịma na ọ bụrụ ọsọsọ ikoko ka eji ji mbana eme. Okay, when you ị nwekwara ike ịkwọcha ya like this. Mixture the ingredient like ụmụ ihe ejiche si ya gị yeye ka akara. Mana mụ ihe m chọrọ iji ya wee shie bụ ikoko because na ihe gụrụ m. Chai, o tekwa na anyị debere nri ya oge ahụ ka na primary school ka anyị debere nri ya. Na-eme isikwa obere mana ịnwekwa na nwere ike ịkwọtụ anyị ngwongwo eji esigasị ya wụ ikoko. Ngwongwo eji esi ikoko bụ eweta ndị ji mbana ekpecha ya ekpechacha ya asaa ya ịsacha ya gị bezie ya into different batches like ibe ya ebere like size a mbere ya before gị kwọwazie ya akwọ. Ịkwọchazie ya akwọ gị drop ya ofu ebe like you set it aside. Ka bụkwa m nwa ada Igbo mana otu ọ bụla asụsụ ya were alright, so itinyecha ya na ịkwọcha ya gị dose ya one side. Ọkwa otu esi esikwa nne ka esi esi ya mana ifugo nke need much ngwongwo a na-akpụ m ya na-eyeche no all this native spice ka eji esi ya like your maggi, ugu which is your pumpkin leaf, then crayfish na onions. Ọ bụ onye nwe ego ya gụọ azụ eyere eye. Onye nwekwana ego gị jiri ma nwa crayfish wee tinye ya ọ na-atọ mmiri. Okay, nsogbu adịrọ. Na nkọwa ya ọ sị na ngwongwo eji esigasịkwana ya wụ ikoko ị nwere ike ijikwa ụgụ, akwụkwọ ụgụ, jikwa crayfish, werekwa onions, ose, maggi, mmanụ. Inwetukwa ego igote azụ ọkpọọ ma anụ. Ọ ya wụ nkọwa ya na ihe a o kwuru ugbu a. Oke, nsogbu adịrọ, anyị ga-ama ka oge esi were sie ihe a.
kiriwenụ vidio a maka ndị na-amarọ ka esi esi kokoyi. M ga-amụta ya n'aka ya ụbọchị nke taata. Agwara m unu na m bụ local girl. Na like nni native food. Ọ dịka nni na like. Just kiriwenụ. Don't skip this video. Daalụ gị na oke nwaanyị ọma. Kịta ịkwụchawago ihe na ihe ọzọ ị ga-eme na wee ibido siwe ya. Ọkwa m ga-ebugoro ụzọ jegodi n'ubi jee kpata akwụkwọ nri m ga-eji wee sie ya. Okay. Obi gị ọkwa dị nso? Ọ dị n'azụ kichin m. Ndị be anyị ọkwa n'ubi a ka anyị na-aga ugbu a. Asị m ka m soro ya ka mfụ ebe ọ na-akpata ya wụ ụgụ. Okay, anyị nọzi n'ubi ahụ ugbu a. Oke nwaanyị ọma, na ụgụgụ nke a amakakwa ahụ. Ifugoni ya na eziokwu na oburu ibu mana ọ ihe m ji enyere onwe m aka. So otu a m chọrọ isi ihe a na-agụ m kịta na otu a m pụtara m aka ọtụtụ ugwu ka m ga-esi were chọọ maọbụ nke ga-ezuru m. Maka ọrụ ugbo amakakwa ahụ. Ọ bụ na ịkọ ọhịa a kịta kwa ị ga-agote ya na abeg. Chọọ ya ka ịkọnye ihe na be gị o kwifuru. Nke a kwa ezigbote ọgwụ ọbara. Oke nwaanyị ọma, ọ dị gị bidogo isiwe ya wụ kokoyi. Ebidogokwa m. Oke nwere m na-afụgasị ebe a na-acha ihe a, gịnị ka ọ bụ? Nke ihe tinye n'ime ya bụ maggi, nnu na Cameroon pepper. Enwere m fresh pepper, so I'm using Cameroon pepper. So ihe mere m ji eme ya otu a bụ na o nwekwa ọgwụkwa mmadụ niile na-eme ya otu a. Mana abụ ma ọ bụ na o yechaa ka o nwee test. Onye mere m ji tinye ya at least ọ nọ n'ime ebe a ị na-atazi ya ata. Ị mmadụ atọ na ihe na-ata dị na-atọ gị ụtọ like o were gị that joy ị na-achọ. Ọ nwetakwa ndị na-adịghị eme ya otu a ha bịaghara apọ ya plain mana otu a ka mụ laikiri m ji esi nke m. Ya bụ na ọ wụbeghị ugbu a ka ị ga-eti mmanụ na ya? Mba, ọ bụrụ ọkịta na a ga-ebugodo ụzọ kechichagodi ya na ngwugwu dusichaa ya before abịa butezi ite eji shie. N'ọzi n'ime ite ahụ ka a ga-atanyezi mmanụ na onions gị wụnyezie mmiri bidozie na-etinyezi ihe a niile ikechichara na ngwugwu n'ime dị ite. Akwanye ka na-akpọkwa ịkpa nkwụkwụ ka o nwekwa ndị na-akpọ ya ịkpa nkọkọ mana anyị ndị be anyị na-akpọ ya ikoko. Ụmụnne m ndị na-ekiri ihe onyonyo a daalụ hinne. Ugbu a nwanne anyị nwaanyị ebidogo isi ya wụ ikokoyi, mana mara na ikokoyi bụ obere ngwongwo ka eji were sie ya ka student level. Oge o bechichara ya bụ ji, kwọchaa ya akwọ, tinyechaa ya ngwongwo ndị nke ọzọ, were akwụkwọ ụgụ ka echichia ya. Ọ bịa wetasi mmanụ, metụ mmanụ n'ọkụ, ghetu yabasị eghe, tinyetụkwa ya maggi na crayfish, obere ọnga ya ka o ji sie nke ya nwa, ghetu ya bịa tinyetu ya mmiri. Oge o tichara mmiri, o were sie ya wụ ji mbana ndị ahụ ọ kwara akwa oge echichara n'ime ụgụ were tinyesie ya. Ọ dịka ọ kọwara na izizi otu esi esi ihe a dị n'iche n'iche. Ọ dipendịrị ngwongwo ị nwere at the moment were sie ya. Ọ bụrụ na ị nwekwa azụ amịrị amị, nwekwa anụ, nwekwa okporoko, nwekwa azụ ọkpa, ị nwekwara ike iji ya were sie ya, mana ka ụgọdị nke ndị ụmụ akwụkwọ na-eri, ịghọtago. Ya bụ na o tinyechaa n'ahịa, ndị nke ọ na-akpụnye wụ ndị nke otu inwuhu n'ime ụgụ wee kpụnyezie ya n'ime ya, werezie ụgụ ndị nke obere ọ kwasa ya n'elu, tinyekwa ya dịka unu na-ekiri. Daalụ hinne. Ya wụ obere oge nni a ga-eghe. Nni a kwa n'otu nni na-atọkarịsị onwe na ha n'Igbo. Ifuru nni a weta abacha, ofe onugbu, ofe ọha, ọ nni a ka eji mara ndị Igbo. Ya wụ na o tinyechichaa na ya, tinye ya ogu wee kpuchie wee na-echesi ka o ghee. Ugbu a ya wụ nni eghera, kwefuru ya. Kokoyi ya ọ tọgbuo n'onwe ya. Daalụ hinne. Dịka m kwuru n'izizi nke akwa student level, ọ bụ na ị nwekwara ngwongwo nnukwu na ihe dịka anụ, azụ, ị ga-etinyekwa
nekwe ya wụ ikokoi o yeela kwumfuru ka ọ dị. Daalụ hinne maka ikiri ya wụ vidio. Akwụkwọ na echekwara iri wetakwe ngazi nke gị bịa soro anyị rie ka irite ogologo ndụ na arụ ike. N'enu m Chomzy the local girl ori nni. I too like local food. Chai, nni atọgbuola m. Daalụ hinne maka ikiri ihe onyonyo a. Share ya ma follow page m. Bye.